na-ekwasị mana ọ bụ gị na-atọghị m ife ga-eli o iwekọtala oyi m ife nini kọlịa iwekọtala ihe ejọ ife nini kọlịa n'isi mụ n'osi ya na m uwe ji ife ya oyi m wee buli ife o debele bụ ihe gị wekede gị nnukwu ekene eze gị gaba n'oge abalị gị iwepụtakwa iwe gheghele wee si m oyi m kunie wee bịara na be m si m n'oyi m si n'oli iwe kwe m n'oyi m na-akọta afa m iwe si m n'oyi m na-emebi ife m mwe na-ekwo n'ụlọ were ife ike elinye gị iwe kunye na wejede enwela aṅụlị unu gịnị ka ị ga-elite na mụ na nwanne m na mụ n'oyi m dị n'ilonu mezi onwe gị emezi oke ekwesị alụmalụ ọnwụ ya ife niile na-ekwu na mmanụ gị ya na ha niile kwasị mgbe meje wee binye wee jekwula oyi m si oyi m gịnị ka ị na-ekwu maka m n'ife niile na-akọ n'isi m anụgo m ya oyi m wee tie wee gwa m nwanne m ife niile na-anụ maka m onwere ife nkwulu ife niile na-anụ na ha niile bụ asị etu ofesi abịa kọlụ gị maka m etu ahụ ka esikwa abịa kọlụ m maka gị ka anyị zele ndị asịlị nwanne m ka anyị wee biele n'ụwa chinyere anyị ibe memero ya gị si na mmere ya ọkwa maka ego gị niile aka n'uche gị gịnị saliata ị ga-eri ya echi ọkwa ịhụnanya ego ya bụ mgbọrọgwụ njọ ibe memero ya gị si na mmere ya ọkwa maka ego gị niile aka n'uche gị gịnị saliata ị ga-eri ya echi ọkwa ịhụnanya ego ya bụ mgbọrọgwụ njọ ifya sele ya bụ n'ụsa dịrọzi tupu ịkọba akụkọ kpachala anya ihe maka ife asịle meriri n'obi ka gbanụ mana onye Chukwu gọzila gọzi o asịle onye ilo na-asị m bụ na nkịtị n'ugbo o nwere oyi na-abụ nọ n'otu obodo ofuke bụ ezi oyi amaka o nke ọzọ bụ nwanne bụ ife ukwu ha na-abụ wee bido wee gbaba mbọ wee na-eto wee na-agbakọ mbọ ọnụ fachigo moto fego ofu ụdị moto fachi luno falo ofu ụdị olutu ụbọchị onye nkịtọ wee bata ojekwula ezi oyi amaka si ezi oyi amaka maka oyi m bịa ọkwa ịma nwanne bụ ife o meela alụ ọ si n'inwuju ọkụkọ ya n'izuru ori ọ si n'ichiji akwa ya wee jelee ezi oyi amaka wee tie ifu gị ife oyi m mere m onye akụkọ wee ghaghalịa wee debe na nke nwanne bụ ife si n'ụlọ ife ezi oyi na-ekwute afa gị n'ilo n'anya na onwere ife si n'ebe nọ na-apụta
Ogini ka mmele nwanne bifugu batalo di ebebisi afamo Oyamaka we bebe n'ime onwe ya ka ọ nọlụbala onwe ya o onye akụkọ wee golibe n'ife onyolu n'osibego ofu ụbọchị ha na-abụ wee fu onwe fa wee jụpụ onwe fa ogini na-esele anyị Oyamaka wee si ezi oyi ogini ka mmele gị kedu ife iji ekwuta fa ma ebe ndị mmadụ nọ ezi oyi si ihe n'onwere ife mkwulu n'ọbụ oyi gị na-abịa si mbụ n'ime n'ife detu a oyi gị na-abịa si m n'ibi ndụlụ orinu mana ife niile a o nwere nke mmele oyi mụ biko selu ndị akụkọ na ndị akụkọ niile na-afe ajọka ibe mere ya ka isi na mmere ya ọkwa maka ego gị niile aka n'uche gị gịnị saliata ị ga-eri ya echi ọkwa ịbụdanya ego ya bụ mgbọrọgwụ njọ ibe mere ya ka isi na mmere ya ọkwa maka ego gị niile aka n'uche gị gịnị saliata ị ga-eri ya echi ọkwa ịbụdanya ego ya bụ mgbọrọgwụ njọ Agwa mmadụ ka na-akọla akịka oyi mụ biko ịnụli ahụ ngwa welu cheghị ibe ụzọ ife nụ ọ bụ na nye gerasili onye na-akọ akịka ọ ga-akọzi echi ikpebizie nwanne m ọbọghị gị ngwa kedu ụlọ na ị ga-elite n'ime imebizi afọ onye ọchịchị nụ ọrụ akwalụ gị ọchịchị anyị ga-achịnwụkwanụ dulunu mmadụ ogbuwe mmụọ dulu mmụọ jebe akwasị m n'ọjọkakwanụnụ materialụ onye wegwu tupu mpụba ka ntinye ndụmọdụ n'ego a onye ọbụla gwa ile nga onye ọbụla si m jide ile ya aka o nwere ife anyị ga-echeta na asịlị sọsọ ntisa ndị kwuru nwanne m oyi m nwụliala ezigbo ife nụnụ ka ezigbo ife na asị m lue ya aka oyi m ji agba ọgụ na Nnewi material onye nwegwu si n'ọmagụkwanụ asịsị m gaba n'iru ka nsị na ị ga-aga nụ ọchịchị egbu na ịmụ n'egbu na itisi egwu wa etite ọganiru enugo ibe mere ya ka isi na mmere ya ọkwa maka